when I want to join one, come out share the video now. Share the video, we join or go. Share the video, Ancestravels, thank you. Ile so no nyizi na apia vida Ishi guys, bro. Dalo. Ijele is passing through the most difficult time of his life. He's passing through the most difficult time of his life. Abiabi made this broadcast yesterday. But because no one will broadcasting need him somewhere, and that broadcast is very important. You got to go. Makolo amala anyị na-alụ ọsọ na Nigeria ka anyị na-alụ kwa ebe ọzọ. So o nwere ọlụ amala broadcast ọlụ amala anyị need ịlụ somewhere. So decide to go to Kanjelo the ọlụ amala before me we she get her back. So lower see ọlụ ahụ. You got to go. Lower see the ọlụ. Arusha ndị ọlụ n'oge. Hey, Obioma Joshua, I greet you. Ibe Valentine, I greet you, brother. Godwin Mexico, Nuku Mado, I greet you. Yeah, Ibe Valentine, Masen Kanje Wolanyamfo. Chinedu Mezurike Dalo, Faribuze, good evening, brother. Asen Kamwola Anyam, Weje. Gba Christmas ịghọtago ka ọ ghara iwuzi na akọrọ na ntị wee ruo ebe a wee fụ na ife a na-ekwu awụrụ gị ịghọtago ọrụ na-aga n'iru Jizọs Chineke na-emere onwe ya afa ịghọtago ife ahụ ekwuru awụrụ gị Ijele is passing through the most difficult moment now. What shall it take you and profit you to exhibit the pride that you know that you cannot control? I am talking now. I am talking now as a progressive son of Igbo. I am just thinking aloud. What I go now? The worst thing Melu case here, although complicated, with the issue of the kidney failure. Ome case here, although complicated, like from fainting to Iwabala, from Iwabala to hemodialysis. I don't even know what may happen next. This will bring me again to this same advice na de nyon. Yalo okwu no ka gbafelu. Okwu no ka very expensive. Okwu no ka very expensive. Both na family, your community, among your friends. Trouble is expensive. It will cost you less to be humble. It will cost you less to respect people. It will cost you less a shop to onye kalele ekwailo onwe wu. Maka na okwu na ụka galala ọnụ. Ekwechakwa that iframe ọnọnye ha mechefu okwu ya. Osi na eji mkpachaka nsi egbe. Ịghọtago were agba adaka Chinonso mmadụ ka daalụ Gabito Nwokoye daalụ nọ Nicholas Obisie m ike ka nke n'ụnụ m n'ọta let me recognize you people today. Ngo Nelson Ume, Ancestravels, Amaka Emode, Tochukwu Okafọ, Ugo God Mike,
They will learn. And they will learn. Now go the very dark man. Yeah, so you will learn and you will learn the hard way. You will learn and you will learn the hard way. Oh, I have fainting 3 times today. Yeah? Ha! Franco Wolabi, Onye Talo, Ndenjiwe Biri. You are rejoicing that he is sick. I hope you get your own health for your palm. I could call if you sita can get in the water. Estambanude. Ugo God Mike can get in the water. Afọ bodu nde quarter or nde dinana. Get off for the dinana to self. Get off diplomatic tuberculosis. No wonder tuberculosis here. Don't make a change to tuberculosis. Diplomatic tuberculosis. I got all my far. Tuberculosis here. Don't make a change to tuberculosis. Ijele. Ijele. That's how you are rejoicing. Ijekwa nene kwa kita. Ifu videos ebe nyechakwa na alu for that advice. Very soon, ụfọdụ ka ya ebe akwa. Ọgụ eji ofe anụ. Ọkwa ime ọgụ eji ofe anụ. O nwere ife na-aza na ị na-anụ ọgụ iji ofe anụ. Mana ọgụ ọwụ na ị na-anụ, owe unu iji ofọ, owe unu iji oku. Victory is assured. Victory is assured. All because of na David jiri Goliath ofo. Onya batala ofo ahụ ji wee dawe. Gotago iji ofo jidogo na aka ndo ọcha. Goliath abịa na oppressing ndị nke ya. Gotago. Tak nsiri okoli daalụ. Emeka eze nwanne m kaka black. Chinedu Frank. Ijele is enjoying over there and we are here facing through big problems. Enjoyment in Ijele. I will come back enjoyment. Can not even know. Enjoyment think I will make nke Ijele can I call off this protest na ebe na amaka. Ebe na amaka. Enjoyment will go make nke Ijele. Ma enjoy cha. Enjoyment ya will make nke Ijele so ndo o melu ala bụ ụzọ eziokwu na asị ha ji emebe enjoyment ha Oga Patrick Okafọ nekwonuso ndị mmadụ nọchakwa here. Oga Patrick, I thank you. Daalụ sir. Mary Ifieze Pue daalụ. What goes around comes around. There are so many reasons why different people are not having pity for Ijele. Yes. Ine emife n'ụwa jidofo. Ijele nwa afọ Igbo ka ọwụ. Maazị Nnamdi Kanu nwa afọ Igbo ka ọwụ. Now, as sensitive as etu KC Maazị Nnamdi Kanu si wee do, Ijele na-apụta na Facebook onwebụghị ife
we for John Owishpo Mazi Kano. Hamaso na Mazi Kano a sentical, but all deserve a fair hearing. Yasisi boye. Yasisi boye. Si keshiye tufo. Si buziye bono deserve what they don't do. And what I go? So what goes around comes around. Unfortunately for you, unfortunately for Mazi Kano why they put a bo. Offentible. Whether no boss na Kano fenti na prison. The answer is no. Another nane dialysis. The answer is still no. Another no na Bobble called blood tonic. The answer is no. The answer is no. So there are so many reasons. Yeah? There are so many reasons why people are not having pity for him. Now, you need to ask, what do you do for a living? Morning online, every time online. Yeah? When do you have time for your Mbweke Enugu wife? Diplomatic tuberculosis in one Ezugo is the only jobless man that is living larger than you. When I call, this is another reality you need to deal with. Our fault. It's not my fault. Also, Shineke neme. It's also Ruwa neme. So Shineke. So Shineke bro. Imese. You don't need to know what I am doing for a living. If you need the name ona Oluwa nemere onwe yeze. You got to go. Oluwa nemere onwe yafa. Aiku aka ekute. Also Shineke pụrụ ime. Secondly, that woman or that girl in akpọ Mbweke Enugu, in your widest dream, in your widest dream, nloni no sokwu go law, ye nweta nwaanyị dị etu ahụ. Ye nweta nwaanyị dị etu ahụ. Ụdị nwaanyị ahụ nwaanyị Chineke ji agọzi ndị ọfụrụ n'anya. Ịghọtago? Ife ahụ nwaanyị Chineke ji eme ndị ọfụrụ n'anya eze. Ọha nwaanyị a na-enye ndị abụrụ ọnụ. Ịghọtago? Ọha nwaanyị a na-enye ndị abụrụ ọnụ. Ndị abụrụ ọnụ dọkarị. Achọ m ka ọ na-eweghị. Achọ m ka ọ na-eweghị. Etu a ka Ijele si wee wole aka crash ndụ. Etu a ka o si wee wole aka dewe onwe na position ebe ọ nọ today. The worst part wụ na ụfọdụ ndị surround ya achọghị inyere ya aka. What does it take to be humble? It takes nothing to be humble. Be humble. Humble yourself. Asị na ebe a na-adụ nwa nwere nne ọdụ ka nke nweghị nne na a na-amụta ife. Ịghọtakwara inu a ntụrụ? Ijele enweghị ife inwelu. O nwere anything inwelu to your name. Inwelu mmadụ. O nwere anything inwelu. Ịpụta na Facebook. Pụta. Ndị arụrụ ana na-akụrụ gị aka. Kelee ebe ndị arụrụ ana niile ahụ nọ today. Ego one ka ha tigolu na case Ijele. Ego one ka ha tigolu na health Ijele. Everything surrounding Ijele is failing every minute. His world is collapsing before his face. And you people are not seeing it? Is it that you people are blind that you can't see that? You can't see that in a container. Onotolo, that boy, nata, overload. Unafre? Yeah? Ona shogo ki Ishi fuoye. In fact, ona like hodo the fact that nae can eshete. Nae can eshete because I take it upon myself. I take it upon myself that Ijele must not be forgotten. Born onu cholo
kodo ke chefri Ijele echetakwala mo ne. Ijele must not be forgotten because no content no tolo natal. I also want to use every opportunity to remind you people how helpless some of you do na Ijele no. I want to also use that opportunity to remind some of you that it is clear now no say Igbo onu kono ma agba. Mkpotu ebe niile when if no check on actually anything. All Ijele nwere ike nọ na detention almost 5 months o nwere ifu memuru onu nyelu mkpotu gbagoro elu na nyelu mkpotu gbadana. Even up till now ifela aka ha eme some of you can move without shame. When will you people get up and apologize to that poor boy for failing him? It was you people who failed him. It was you guys who put him in this condition on today. It was you people who collapsed his world before his very presence. When are you people going to own up to that responsibility and look for a way? Look for a way to mend the life of that boy. Onogbagogolo. Nekwu Ijele na Ijele prison yard. Ijele prison yard. It is very evident and clear. Okari hetua witako no jiaga nekwu Ijele na and many of you will still follow. Many of you will still follow. Many of you will still follow. Ijele will deserve to marry a belly. That is the question I am asking. Ijele will deserve to marry a belly. Who deserve to marry a belly. What was he thinking? Anamajo, what was he thinking? You think you can push a man beyond the wall? You can push a man beyond the limit. Iye wulu nwa ka tini moko expect ya na oko aya agba aka yo. Umu ife na akpo na when you sin against God, not a forgivable sin, but when you sin against the Holy Spirit, Ijele sin against more than the Holy Spirit. Yes. You got to go. Today, when are you people going to own up to say at this point there is nothing we can do? At this point there is nothing we can do. Ijele enweghị mmadụ, Ijele enweghị ego, o nwere anything Ijele nwere. Ijele pụta na Facebook nyere mkpọtụkwụ n'ala elu n'enye 5 months in detention. Odugo slim Kaiser na emazi Nnamdi Kanu ka ọ ya wo everyday bụ na bịa court efie ọ na-akwụ mụrụ na-akwụ pụtụpụtụ ka onye a na-agbari esi na prison. Ngụnwe ebulu ugwu bịa court na-aga ofu akụkụ na-aga ofu akụkụ ka onye ikuku na-ebu. Ndị mmadụ mere respect anyị pụtata ka abịa mere oge ebere. A na-emere onye edisavu imere ebere. Ọkwọrọ onye deserve imere ebere ka ebere. Just to balance the program. Supposedly imecha yesterday. Ịmara agba amụnụ na ọrụ amala anyị na-alụ ụka nkọ. Ọrụ amala anyị gara across Nigeria. Ịghọtago. So o nwere ọrụ amala anyị na-alụ ebe ọzọ. Nya ka nsịrị ka nje rụọ that yesterday abi 2 days ago. Nkọ to that broadcast. I think it was yesterday to that broadcast. So I need to balance the broadcast today. Go away, when are you people going to start
showing remorse that you people failed Ijele. He called you people his own, yet you people sold him kobo. Unulelie kobo. A reduce katana bell condition, reduce katana. In fact, a reduce bell condition to Ijele 1 million. If we go new bolone, what tofu no na onesha. Na nenu onesha. Nenu onesha. Jane Lagos, je wotu no neighbor new site. On I meet up with that bell condition. One is you now. One is you. He is the one that asked them to arrest him, and now he wants to be released. So now only mouth he get. Udele, so no koji. Arrest me. Why can't they come and arrest me? Can you not to be umuozu? Yeah? Where your able go be? Where your accusation? Maybe at first. Where accusation? Ignore this guy. This guy went on. I told Zion Ministry, ignore this guy, and this guy was attention gone sick. He kept on pushing. Even no matter how much they tried to ignore him, Ndoko Moko, ejike moment of truth to her. Then where you are a force to reckon with. Now quiet. Pagide na Koreaka. Every day, Kugari on her sego or Ijele Deva. Why no na Ije arrest Ijele? Hawe kwagide we kwapuye eba ha jere Iri Ji Festival na onye mere ibe kita kere onye ya sekita anu nya mere Ijele bokene no onye ya se no nya mere today the same Ijele na faint every 10 minutes or faint 4 times. The same Ijele no katalo bobo obala ko blood tonic ko na agba. The same Ijele no down with the kidney failure. On a jet dialysis ogo ona otu onye. Ndo ozo oyeje we murako. Ngonwa ukoko onye na abakwakwa okwe kwuru nya na abari nya. Ngonwa ukoko onye ya na abakwakwa oge nke ndị mmadụ ya bịakwa jụọ anyị, why are you laughing at them? Why ji amụ ha amụ? Ama ha agbakwakwa nkịta wopụ aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ. Of course yi ekwe. Wopụkwa aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ mana yi ekwe. Wopụkwa aka enwe n'ofe tupu ọ were aka mmadụ yi ekwe. Borole ka mkwulie ihe egwe oge aha aka enwe ahụ ya gwara aka mmadụ. Do not seek sympathy from Ezugo because you will not get it. You will not get it. Etu akijere si we mess life we up. At what age? We mess the life we up. And the worst problem will, yeah? Seriously, I was one of those clapping for Ijele. I thought he has connection everywhere. So I thought he has connection everywhere. So we go to the connection. He support why maybe that thing on him. If you don't know, yeah, let us assume that the Ijele will the connection. So you will encourage him to keep insulting a man if that man will marry. If you don't know now, no ya da agwa mmadụ nke weziokwu. Oge Uchenna egwu atọ, Uchenna deri comment ya. Uchenna, what do Uchenna de comment ya?
Ujele gwala ebu n'obi gị ji wee na-akụrụ Ijele aka ịchọrọ ka onye kpọrọ akụza ya ma okpuru Ebuka Obi tukpuo na detention ọgwe ife ịchọrọ Uchenna achọrọ ka ịkọwara m na kedu one of the reasons kpatara iji wee na-akụrụ ya aka kedu ife ịchọ ka o wee connection ya wee mee blessed Odi Peter, I greet you, sir. Can you finish up go wolu? ABJ interior. Ezigbo mmadụ, nnukwu mmadụ. Odogwu kara aka. Uchenna. Ogo baye, ogo ekenere ngo. Uchenna, isokwa na ndị lafuru Ijele. Ijele wuru onwe na ada. Ijele si na ndị polisi ahụ ya bịa mee ya arrest sef nọ ya akpa ya ha ncha niile. O si na ngonwa bịa mee ya arrest na nyanwa ya nọ n'ọfisi IG of police na ngonwa ya abatanwudo abata. Inwe ike ịbatanwudo doors one to ebe ọdọ nọ egbo ọnụ. Too much talk without action. Ịghọtago? Egbo ọnụ. Mana ndị dụka anyị mana egbo ọnụ ka ọ na-agba. I said it. I told so many people na onye enwere ife ọchị. Amana m onye shi ife na ama nke onye ji contact si behave. Ịghọtana? Ọ na-aba. I know na ọ bụrụ na decide ya to deal with him na o nwere anything na ọ ya emenwu. O nwere anything na ọ ya emenwu. Akọwagoro m ndị mmadụ ife a. Mana ha aghọta n'iji kọntaktị Ifeanyi Ụba na-eme inwe problem ịkpọ Ifeanyi Ụba ọ bịa zọpụta ya ọhụ maka ụbọchị ije magoro Emeka ọfọ. Ụbọchị ije magoro Emeka ọfọ Ifeanyi Ụba ya achọ ka o wolu maka ahụ severe relationship do between ya na Emeka ọfọ. Amana ịghọtara ife a na-ekwu. Ụbọchị ihe eje magolo Emeka ọfọ Ifeanyi Ụba ya eji maka ahụ severe relationship do between ya na Emeka ọfọ because of you. So ịmụkwụ na onye ahụ iji maka ya aba mba nwere onye nwere ike ịkpọ nwe direct dị ya ozi o jeru ya ozi. Onye oje nwa nkwụ nwechasịcha nkwụ o were ifia sedue ọpụtazie na field. Look at a lot of people here. Onye mụ na-egwu na maka Ijele ifo ya ajụ m okay or that guy bụ play card were akpagharị na street. You see, that was just out of play. That was just out of ife a na-ekwu. Although out of ife a na-ekwu up till today ndị otu ye adụgo wili na igwe na ife omere adụghọ mma. Onwe nchigharị ya narụ Jesus Christ dịka onye nwe na onye nzọpụta ya. Narụ Jesus dịka onye nwe na onye nzọpụta ya. Chegharịa ma chigharịa na chigata n'ime ife ahụ ife ya atọ Chineke ụtọ. Ịghọtago? Enigwe n'ụwa nwere ike gbaghara ya. Enigwe n'ụwa nwere ike gbaghara ya. Otherwise that guy mess go life here up. So now that you still have freedom maka adụ good n'inye advice and donoma. Sometimes when you nyekata advice na page ma ụfọdụ anasị m ezugo why kwana iji agwa ndị efa hapụrụ nda ka ndị awụrụ aka but no, ana m decide ka nyegodu advice first. O wuruzie na resist that advice nebezie ngundo ụbọchị ahụ ya awụzi mmesozi me feel the pains and the regret. And if you will regret ever not taking that advice.
Yes. That is me. So for so many people, although since you made Ijele arrest, a lot of people lose composure. For do lose agadamaha, for do lose stamina. You gotta go. But I will still advise so many of them who are still whining their mouth now. Na puoni wehegi ediko kesia. Na puoni nwere 1 kobo iyeji we ko this case. We know you. Imwelo 1 kobo. You gotta go. ABJ enjoy. You gotta go. Imwelo 1 kobo iye kunike kesia. Iye menifedo na puo. Ezugo na gwage. Happens in I like it if in the mena program or they have like will all my advice ya nyelu na woni ye memu fede if do na fa kadilonya he to kwasara obi self iji we bia na ekokesi ha chokwu a onya ha ya gbakwa on ofia